Chioma bụ onye Ọnịcha ọ sị na onye isi ike ka ọgbanje na-abịa na bie ka ọgbanje na-abịa na bie ihe ya bụkwa eziokwu ịma na ọgbanje n'oge gboo tesirọta mgbe abụọ onye ahụ mụọ nwa ahụ nọ ebe izu kịta ọnwụọ ọ dịkwa ime agwaghị na ọ dịkwa ime ọzọ na onye nkwa isi ọma ọkpọ afọ ime ọnwa ite naanị mmụọ ya ụlọ ọnwa ise juru enwe ọnkwa ọ na ọnwa obere oge dịkwa ime ọzọ ọ wee tụọ ime ise nwa nke onye ji aka ka ncha ahụ kpọọ inu wee sị n'onye isi ike ka ọgbanje na-abịa na bịa ọgbanje abịa ọ ya dịkwa ime na-aṅụrị n'ọdị ime ọmụọ nwa ete ude ṅụrịa ṅụọ mmanya baa ya afa mee ihe niile ndị baa ya afa ihe elu ụlọ nwa anwụ ọ ya emegide tụọ ime isii mana onye eji nwa onye eji họ nwa onye nkọzi atụọ ime ịtọ jide ụmụ ịtọ onye nkọzi atụọ ime na abụọ jide ime onye isi ike atụọ ime ise a na-amụsọ ọgbanje nwa nke ya nọ ịnụ asị na onye isi ike ka ọgbanje na-abịa na bie ịnụ ọ na-egosi ịṅụ ọṅụ nte onye na-akpọ ịṅụ ọṅụ nte bụ ọṅụ na ha anọte aka nọ na-ebido ụlọ ọ na-ebidokwa ụlọ ọfụ onye ọ na-aṅụrị na nna nna na ọ na-ebidokwa ụlọ n'ọlụ migokwa ụlọ ọ ya alụsọ ụlọ ha nọ na nka ụgbọ anya mgbuo ya n'ụzọ nne ya sị aṅụa m ọṅụ nte ọ na-ebezi akwa alị aṅụa m ọṅụ nte a na m aṅụ ọṅụ nọ n'ala ụlọ na-eje n'ọṅụ m ka o si wee kwụsị ọṅụ nte bụ nwa obere arụrụ a na-akpọ nte ọṅụ na nne na-alọchi nne ya na-ewunata ife ha mfa na-eli obere oge ofu n'ime ụmụnne afọ ya agbapụ nke ahụ nwụọ ọṅụ ya ahụ akwụsị onwe okwu na-asị nwa edizi afọ ka nte nne na-alọchi ya anụnụgo okwu ahụ edizi afọ ka nte nne na-alọchi nte nne na-alọchi na ọ ya erugide afọ ya ebuo fụọ dọkọta afọ ha agbatu nke ahụ nwụọ nwanne ya na-aṅụrị ọṅụ na nne ha na-alọchi ha na-eli olili ebe akwa na nwanne nwoke afọ ya agbawa ọṅụ na ha anọte aka na nwa gị n'ụdị a na-aṅụ na nke ọzọ na-amụ nwa wee nwụ ọṅụ ahụ a na-ebilite na nke ọdụ anọ dị akwụsị ozugbo na nke nọ mbụ na-amụ nwa wee nwụọ nya ọṅụ akwụsị akwa ebido ọṅụ nte na onye na-esobe onye ọgbanje na-abịa na bie ọgbanje bịa ọ bụrụ ịbịa bịa na be anyị n'ọbịa na-esi n'afọ abịanụ anyị kwuo otu onye oche na ọbata akụ aka bịa nọdụ anyị n'oche ọ bịa osi n'afọ wee bata ka nwa ịta gụọ ya ọnwụ ite naanị ozuo ije chịa ya n'ebe a na-amụ nwa ịmụpụta ya ịdụnata ya aṅụrị ọṅụ n'ọmụgwọ nne nwunye ya abịalio enecha ọmụgwọ nye ihe ọmụgwọ gori ya akwa gori ya akpa ụkwụ gori ihe na ọ na izukịta ji masị nna anwụzi ọ bụrụ sọsọ n'afọ ahụ n'afọ ime nye alọ na ego eji wee gbapụta ya n'ebe a nọ ya mụ ya na ego eji wee n'ọmụgwọ ya chata ji na-anakọrọ n'iyi ọṅụ nte onye isi ike ka ọgbanje na-aja na bie ọ bụ na ife a na-aga alụ mmadụ ọfụma ọ da ama ofe onye ụkwụ kpọrọ nna ihe a mere gị nke ka ọ dị gị bụ n'ime otu aka ihe mbele onye isi ike ka ọgbanje na-abịa na bie mgbe ihe na-emebi ka mana ọ bụ ezigbo ihe onwe ihe na-aga aga otu a nnọọ ọ jikwa ya adọ mmadụ aka na ntị na ihe a na-eme ego anyị na-enwe ọzọ nke ezigbo ihe ha makwa n'aka ọtọ kedụkwanụ nke bụzi mbọsị aka ka ibido afịa elugoli ụlọ ịtọ anyị wee na-ewu aba na ọdịkwa mma oju ọkụ lụtakwa n'onye isi ike ka ọgbanje na-abịa na biya ihe awụkwala ezigbo uru ka ọ bụ nna gboo na-emebi ya nwe ụdị onye nwa ya nna bịa nara anyị ebe
kedu gwakọtara m ka isi gana ka mmalụ ka ibe anyị jụọ m ka mmalụ ihe na anyị na-enwe ebe ihe nọ ịnọkwa ọfụma ịkwakwa aka gị ọtọ ịkwakwa ọnụ ụgbọ gị ọtọ gwakwa m ka m na-anwa m ka mmanya na-egbu m njugbo na-ekwu ndị kịta achọghị ịmanụ ebe ọ fụna aja si ịkpa anya bụ ego ebe a na-enweta anya ọsị gịnị ọmụ ya agwa ya to iso onye ma bụ ebe agbọghọ fụna ọnya ọ bụtakwa ọnwụ niile a na-anwụ kịta ma nke ndị nna ma nke ndị na-eteta na adịghị mma juu n'ebe niile